Nwafọ, ụzọ m chọ ịkụziri kịta ga-enyere gị aka. Ị fụ, enwere ụzọ naabọ esi aga Ọbaekwe. Ee, ofu dị n'akụkụ mmiri, mana isi nke ahụ, nke akụkụ mmiri ahụ ka nso, mana nsogbu dị na ya bụ na ndị nche na-anọ ebe anwa. Ha na-eche n'ụtụtụ, na-eche n'efifie, na-eche n'abalị. Ee, mana isi nke ọfịa, nke oke ọfịa, o tere aka, mana ọ dị mma. Ndị nche anọrọ ebe a, nke anwa ya akara gị mma ịbanye Ọbaekwe. Ihe m na-agwa gị ka m sere gị ya ka ịghọta ife m na-ekwu. Ifuru ya, ị ga-etu a, ee.